oke soro ngwere ma mmiri ma ihe Elijah Enugu na he toro nwa virgin on na na-agba speed na gbagate speed na moto ya jam ihe ni na bụ okwu ma ji okwu ndị na-enweghị power okwu ndị na-enweghị power nwa virgin ị na-agba speed gbagata speed na ịpụta na Abuja bend the corner jam nwa virgin mere ime bịa nwa virgin ka na-ebido nne elugo n'ụlọ ka oge ahụ otege lova na Elijah na virgin ka bụ upcoming Yahoo boy ndị kpọrọ gị ka osu papa na gị maka ịsa alacha okwu na-atọ ụtọ enwe nke nwa virgin mere mbọsa onwe fake miracle mere na ada agaghị this man enwe one fake arrange professor mere ndị a notice ozugbo notice na ọ bụrụ onye nke a maka ịmana ha na-enwe ndị na connect data mana ịma hụ ka nwee ndị na-akpọ data boys na that prayer ground abịa jụọ gị ihe na-eme bụrụ ụzọ kọọlụ gị mkpa ha ịkọrịa nke gị o were gị adị mụ na ọsị gogo picture ochi phone ma mma kpam ndị a na-akpa ndị data forward ọrụ ntari GO na WhatsApp okwu jee ebe ha na-edowe baịbụl jee na ochere ịsa ya baịbụl ma na onyoga ya na fon ya fu foto gị si gị bịa gị nwa na-ebe enwere data boys na-ekpere nwa virgin enwetara data nke ahụ ọfụma ọfọ na dị gịlụ ikwetere n'ihe okwuru ọgbapụ ọsọ ọfọ dị gịlụ ọnụ n'iru gbapụ ọsọ from ebe ahụ gbajewezi ebe ọzọ achụ agịjigide ndị amị ma ndị achụ otu si ya na virgin boy nekwe how smart this guy nwere ọsọ girigiri a kịta na ahụ merie ndị anya na nwere mmụọ nsọ chụgharị ọsọ ọgbapụ ọsọ kịtịkịtịkịtịkịtị sekuriti chụ ya n'aka na akpọ ọgbaje saịd ọtọ amasị abụrụ ọgwụ amasị otego ndị gboo machi ini na-asị gị na amasị abụrụ ọgwụ understand ịghọta ndị Igbo afụcha gị na-egwa gị na amasị abụrụ ọgwụ amasị gị na-eme emecha amasị nwane je nọ ọ bụrụ ji si na agba sistem na-agba na-ekiri nọ brain ndị na-awọchi ya na-ekiri nọ ka nwa virgin si deceive ndị a wụcha ọsọ ahụ gbapụrụ gba ọsọ saịd achụrụ ya gaa saịd ọgbaje saịd achụghị ya saịd ọtụgharị otu a ma otu asị na o nwere pawa na ya n'ime na-eme otu a hazi ọkpawa gị ike ọlụwago telescope ọlụwa na brain boss G-Wagon big boy in Africa, young boy, it has some 40 years. Mama me abururu, more try. What an hour more so ni push here. Oh, this is Jim Bamba. Yeah, Jimmy is you na banya de kind with na mechi. Biko, utunu shi wena akpo nwunu afa na social media na anu ogwu. Elijah Enugu na nwa virgin biko so kwena utakpo nitere anyo fo ye ngwuru na ogwu. Don isi ụnụ ụgwọ reality who hit na bịa pese wela ebe anyị chọta onye kpọchiri gate Elijah Enugu ịkpọba onye ọzọ na fon ka ọ kpọọ nwa virgin bọs ndị moz ebube ndị moz abịawo ndị moz abịawo tifugo mgbe ị na-asa ya ye Nwachukwu jide aka n'isi gị ngwachi irube nna gị Nwachukwu ndị asịrị ike ọkwa ifo onye gị na ya n'obodo a chịrị n'ọtọ onye echezi ya ga-azụ ọ bụ na be nna ya ofiri na be nna ya dị otu a gwazienụ m ebe na adoration anyị na ọ bụrụ onye dị ka onye si Abia steeti bịa ebee ka ịma be nna gị fesiri ebe nọ na adoration inwe mapụ eji ama ebe nna gị fesi a na-eme anyị adachi iberibe ya afọ onye gị na ya fesiri taa na-agbakwa ebe obe ndị ime ọzọ abịa wo chiru ofe ebe before you know it Elijah say ngwa chirube nna gị ayeye onye ha gị na ya fesiri ofe ebe chi gị chezi iru side onye ọzọ chiru ka ndị ala na command gị ka onye ala mgbe a na command gị chirube n'ala a na-asị ndị tight it na Germany a na-asị mmadụ tight it on that aeroplane tight loose gauge oya start press it tight and tight new ideas of new innovation and tight if offer gị na chirube nna gị mamugo and tight new something okpuru aeroplane UK na one of the best aircraft engine aeroplane ebu engine na abụ n'elu ofu cut onye na start ofu n'elu ha ihe na ebe a bụ Bible quotation were ndụ ụmụaka mụta na-agba gambling na-akpọje ha ekpere oyi bosi n'ime oli ya banwa garụ kwụsị oyi ga-abanwa garụ n'Afrịka ịgwa m nwere nwa ọgbọ nwatakịrị ga-eme ihe bụ n'ụka ma ihe bụ morning mass n'obodo Igbo gwa m nwere nwa ọgbọ ga-ama ihe bụ block rosary na-akwa aka asị gị aka ga-ahụ awa aka bụrụ aka ngwa ndị charismatic goseche kita na-afọ gị n'alụ odogwu ime ogo okorobịa ịlụwago plane ngwa onye rụ ka ọhụ n'anya
onye luka ọhụnanya jee gwa ha onye luka ọhụnanya jee gwa ha onye luka ọhụnanya. Holy Ghost by fire, by fire, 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 Holy Ghost. Ye metere nwago nọ n'ụlọ, ịkpọnite ya onye agba n'ọsọ, nye metere nwago nọ Jesus, ịkpọnite ya onye agba n'ọsọ, agị metere nwago nọ n'ụlọ, ịkpọnite ya onye agba n'ọsọ, nye metere nwago nọ n'ụlọ, ịkpọnite ya onye agba n'ọsọ, ajọ mmụọ metere nwago nọ n'ụlọ, ịkpọnite ya onye agba n'ọsọ, nye metere nwago nọ n'ụlọ, ịkpọnite ya onye agba n'ọsọ. Operation Bulldozer, hey, Operation Massacre, yeah, Operation Bulldozer, destroy. Itu ọnụ onye metere nwago nọ n'ụlọ, na-agụ ya mgbe iche n'ihe ga-eme somewhere kọkọ. Bie ya ọkpọ n'azụ isi ebe ọ na-eto onye metere nwago n'ụlọ, bie ya ezigbo ọkpọ n'azụ isi ọma windows ebe ahụ na ihe m ji ele ndị isi ụka dị gwara ụra na ha ka ga-agba ọsọ ndụ. Ha nweta ihe mana ha dị ezuzo ka gị, ha ka ga-agba ọsọ ndụ. Sim Operation Bulldozer, ma wee bụ bulldozer ga-ejide fọdụ ike na mbinye na nkwari adịbe na ka iji ọnụ nke tinye program Operation Bulldozer. Na mgbe ị na-akpọ bulldozer, ebe obi gị na-agwa gị bụ na ụmụnna gị ndị anyị enyi gị mbọsị ya ndị anyere gị ha n'obi, ndị abụ gị na ha bụ ụmụnna forever and ever, gị na ha ya bụgide ụmụnna tinye nwụrụ forever. Enwere vidio m na-epost na mmechi vidio anụ na my village ụlọ nla last year. Ụmụnna mgbe m na ha na-ekene na my house ma ndị chọtara m, ọ bụrụ before onye ka gate m onye ka mgbe na village ụnụ ama na enwere mgbe ha na ha na village bụzi ihe na-ewu na Igbo as you otu nọ n'ime afịa na anyị ncha niile nwere the same mindset then before Ezeaku ekwuwe okwu as of 7 years otebeghị daka 7-8 years ago boys Igbo ada na village then onye pụta n'ịtụ na since 3 years nọ nabaghị ụlọ 2 years nọ ọ chọzie na ana ọ ga-eburu olive oil nka mastika nka buru nka asị sinsanso nọ na aba village na enwere mmụọ na-egbu ụlọ nweghị onye nachara mmụọ. Si ga ọ bụ na ị chọrọ ịrụ ụlọ kpọọ m ka mmeri gị dowe ifu akwa ewere akwa ma akwa red dowe ebe ị chọrọ ime foundation na ọgụ onye a chọrọ iyi gị egwu ka ị gbafuo kpọọ m ka m bịara ọrụ ọrụ ezinụlọ. Ana m arụkwa ọrụ ezinụlọ ihe nwa ahụ na anụ Ezeaku na-eji ọrụ ezinụlọ. Kpọọ m ebe anyị ji esụcha ka ịrụ ụlọ ịpụta ụtụtụ fa akwa ọkụkọ na ya onye a chọrọ ịchụ gị ọsọ. Kpọọ m ka m were akwa nne ya ọ bụ na nwere ebe akpọpụrụ ya akpọpụ gbanye ya kemikal dịka sniper, ọ bụ na ọkara akwa dị fresh esie ya iweta nye m ite nsie ya ebe a rie ya n'iru gị nriche nwere mmiri flush ya nwa akwara ede ekechi weti ntu dowe ebe a. Kpọọ m were akwara ede asụcha anya ada ya tụmanya rag ndị eficha akpụkpụ werezie ntu a je meshọ na iron agwa m ha mmiri ka eji ọdakara were ego tie n'akpa wepụ ụjọ n'isi gị na aka n'isi gị otu a wepụ fear na ọfịa ka ndị ụka jiri ego separate mụ na gị tụwa m ụjọ na-atụ gị ụjọ ịlaika fada mụ nwa laika fada ihe fada na idiziri mmeria mana onwezi ihe na-edere na-atụ gị ụjọ onwezi ihe na-edere na-atụ ma ihe eti onwe anyị. That is the work of religion. They will make us to hate ourselves. Otu ị na-ekiri m na onweghị onye n'ime unu nwere extra power na-abụrụ mkpụọ ihe na-alaikọrọ na petition ọ meji kpọrọ m polisi ma ifo m n'ụzọ m na ga-apịrị ọkpọ onye merie nwanne ya asị ka unu na-ekiri m na ka m na-ezighị ozi ọma na building material dị na Maraba. One of our brother machapụtasị m asị na ọgwụ adịghọ njọ ya ma nwere ọgwụ ọgbafu simple oke na-akwazi m na ihe adịghọ na ọgwụ adịghọ nsị na idowe nwere nke idowere ị nwere ọgwụ ọsị m na ọ nweghị mana onye ọzọ nwere buru ite ọgwụ tojusie everywhere otu ọgwụ na-epaka na-ewe ọkụ n'isi gịnị ka ọ na-arụzi buru ite ọgwụ ekechara kwara ede ma nke hiti n'anya n'onu ọka nkụ everywhere karịa ma bọmbụ ndị Amerịka tụ na Amerịka. Kedu ife ọ na-arụ dị ịmakwa na alụ nsị obodo na-edowe dịka obodo na-etikọ edowe alụ na ụfọdụ nwere ka ọ bụrụ n'ukwu isi onwekwa bụrụ ofe ihe ndị Igbo n'ikpokere na ihe a bụ ihe ya na-signifies ilu alụ nsị ahụ okwu a na edobia mgbe onye kepụtagwa na alụ nsị community dobere ife ọgwụ apak chara gbomgbomgbomgbo n'ilu alụ nsị is not done. Every alụ nsị obodo ọbụla na dị neat nwekọ bụrụ n'ụfụ kpuo isi ama ya akwa white si n'ebe abụ alụ nsị dị otu a. That is how our shrine is. And it's our right even to modernize it more. Because no one alone say and didn't change and they will not be messing up. The boy is saying, I don't see the obodo, Jihaka, Pocolita, with the dobe. Macodim obodo, in case of one son, I can't dig in him. Kianime didn't mado.
onye ka ji oburu ite ọgwụ dowegide ite ọgwụ towegide toju everywhere ebi obido tụwa ọnụ kụwarị gị oke soro ngwere ma mmiri nne m kachi fonu onye afọ taa ka village. The best thing I know with this movement, uniting our people and asking all the youth to join politics. Ba politics. Ba ka anyị nweta onwe anyị na that system without oga ndị a na-acha bụ one corrupt system. Ba politics, some of us nwere afọ ojuju. A ga-enye m 2 billion ka ịrụ ọrụ your community, gba all the money. We are all obodo ọrụ maka ọdịmma. We need this kind of people in that political system. I say, ga join na ndị politics, na ị ga-akọwe banye corrupt go double na ha nwa ji akpara ego nri wata na onye nwa bụ business fa the 100% corrupt gị nwa nwere nwute maka ọdịmma na Igbo nwere ike dị 40%. Ị na-eri 40 na-ewepụta 60 na deliver ya delivery ebe a na-eribu ha ncha ebe a dị ya riwe 40 na-ewepụta 60 were 60 na-arụrụ m ogbenye ọrụ na-eri 40 you are delivering. Set ọzọ ya abịakwanụ ya batakwa with obiọma ka gị nwa nwa obiọma ha eriwe 20 na-deliver 80. Yeah, can you make the one also but you were 10 and even 90? Somebody not allocation 2 billion really. Which you when you sub governor Kano State money on a detention in Abuja. Can't you formal? They proud of say Tinubu what Tinubu call Buhari. What Tinubu na chimba but Buhari. Sim Buhari gave me money to walk bridge, I chop him. Open you ruchu nanja. Uzuru di Oga, some close your mouth. Do you know how much this are eating there every day? Very soon they go release me. That one don't go. You know? Oh, that is them kakurokoro. If now get one neighbor waka hachi take one fi brognuchi. Find with their own personal problem in greediness. Here na plan bu maka Chineke obiri ihe na-eche ko ndị ọchịchị anyị na-eche ha na-eche akpafa greedy. When project afa yenye dị n'ụzọ bụ n'ugbo eche eke ụzọ bụ na n'ụzọ nke akenke ha isi nweta ska nweta something buba mụ na ụzọ nke ọzọ ka ya aka buba word ụzọ nke a lot. Let me not generalize it because when they ka efu mepụta to something I fly no say benefit again once when benefit I can when there and I'm working at 70 to 60% of them but their pocket. So you know no go and join politics. That's not even why oga je ba form councillor. We go to secondary school, go university. Simne na garden in one law, in one club we ke batam form councillor. Je to no law. O we be na in my poster. Oh, like play here, man, and Labour Party. Whoa, bah, saying goes 20 years with the councillor of this world. We can be oh my God, roll as a councillor. Yeah, but I form PG, your community. I don't come one, Tom challenge if I'm not. Yeah, but I form council of village. Your word, yeah, but I form. Marigo, no one on club we are sponsoring. Yeah, but I can the form. Yeah, be post over 1,000 pieces. My and a village, you know. Number one, you will respect as a politician. When you politics project before you know this one a stakeholder of your place. I'm telling you, on side down on our faces. We have know that our land man do to. I want to say down on our faces. And sit down on our faces. Enough for Nickabo, in when we're going to be able to I'm not in a jet better. And I could get one and I could get by a name one way. As someone 22 years, they go to university or nigga secondary school self because once you are with your secondary school certificate, you can even be a president of Nigeria. Once you need that certificate, you got secondary school. Okay? Rapon there, really name and Haga University now and Charlie Menete. Whether that your WAEC, you have a form. And I quit before you know it, you want to go university. You have a form, nature able cancel your word. When you can buy a malahanya, I actually went to wine in this system. Or only government system can change all this. Only government system can change all this rubbish. Yagazin, I have photography. On Sunday, they are no line at 24 Samagana. Street on it, opposite St. Andrew Anglican Church. Eba in a mepomen and a blue. Be so any wood is a good to him, we like Anya. And me pay a bonia, how knows now, where's our come and mamzu? Really, me cannot do it. I make that Bachime villages dominate everywhere.
fada yiri konkosa na achọnya ya asị na ụwa na-emebi anya asị na asị jide ya chọbe ya na ọ side isi side a ọ na-agwa ndị anyị na ụwa na-emebi sị ya na asị nwoga anyị ụwa dị emebi na enwe 20,000 reverend fada ka nọ na seminary school ichi fada mọ n'ịbụ onye ori pastọ kpọọ sutu na-aga na-asị ya na rapture na-abịa na opi ike na-adị gwa pastọ na onye ochi na GO ya nwere private jet ịtọ agụ magafon ego magafon hapụ oziọma gị ha bụ ozi asị ka anyị nwabụ ezi eziokwu ka ndị Igbo si tie m okwu anụ na omenala bụ ozi eziokwu na ndụ alụkwụsị somebody anaghị eme omenala na ije ụka jos Chineke aja na jos kpamkpam sị m nna na-ekwu na ndị nna na gị ma Chineke before ndị ọcha abịa go back to your root mmepe ọnụ otu a igirigesi m n'ọnụ na-aga ọ dịka ebe m gụrụ ya nwere eziokwu kọ ha left and right kpọlite na onye nwere anwụ na bụ gbagba nwere nye tie na mọchụarị jekponye ya n'ekpere nke gị ọ dị iche gbamugwu. Thank you very much. Ebe ọ bụ n'isi awọchị m ọ ya abaala anyị ncha fụlụ eziokwu sị ka anyị jụọ ego kwube eziokwu n'ala Igbo movement anyị akpọtago a lot of enmities mana ife anyị bụ akụfecha ọdala awụ ya gazie ụmụnne m ebe ọ bụ na ị nọ ọ ya abaala ịbụ nwoke ịbụ nwaanyị ọ ya abaala eziokwu Chineke akụkọ mmiri ka anyị chọrọ ikwu ka be anyị dị mma anyị nwee ebe anyị na-agba ndị adịwala anyị na-agba n'okirikiri and this is not changing enwe ife na-echenji otu esi enupu eje obodo ibo 10 years ago ka ndị be anyị ka na-enupukwe ma kịta this is not changing. UNN were more than 30,000 students. UNN graduate no less than 20,000 students yearly. Where are these people going to work? We put more journey making my brother. I put religion. Face reality. Onye kwa oge kwaria. Onye ragaba. Apo wayonda. Madness. Alaka fanai. Reality pia ifana General Hospital. Fatabolo poyon. Ine enezeka look walk with there. Look ana. Yagaze. Chafule forget for the life of man. Yagazian. So na mmadụ si na ọfụ ihe n'isi gị si ya n'ifuru ihe n'ọbịa nwe ihe ọfụ ịmakwa na onye ugbone ka mmadụ nwetara ego ịrụ na ọbịa rụọ ya na ya kọmpanị ugbone ka onye achịna nwetara ego ịrụ na ọbịa rụọ ya na ukpo na vio kọmpanị ukpo rụọ ya ka ọ nọ na-abụrụ na ogoro na ego ọ bụrụ nke ya bisagodo m ihe nna ajụ gị ugbone ka onye ajali nwetara ego ịrụ ụlọ jewe na ofuma jewe na isulo si nọ nna anya ma na ka nlụ ọrụ one day ka mụ na gị biri free. And that person na ụzọ lapụ na ụmụnne ya lapụ okwu nne ya lapụ ụmụnne nne ya bịa ịfọlụ gị nwa bụ onye Abaga na ụzọ wa na onye Enugu ọbịa ịfọlụ gị ụzọ free si na onwe ihe ọ na-afụ n'isi esi n'ụlọ gị Odochukwu Emeka daalụ nwanne m onwe ihe o si n'Enugu si Nsụka ba ya gbagota Abaga na bịa ịfụ vision ọ gị fọ ya eri na Nsụka gwabara ime na Abaga na nye ọ na-asị Nsụka ba ya agba tiketi deela anyị chenji n'azụ akwụkwọ tiketi ya peace ịgba tiketi ọ bụ na-echekwa ụgwọ chenji dere gị 250 n'azụ tiketi tinye ya na akpa ka ọ ghara ịdafụ ka chenji gị ghara na onye agbagota na mbara ihe ọ bịara iwere bịa oyi ejije dozie Nsụka ị na ihe na-ekwu ndị otu nsi ekụziere gị na ka esi ekụziere ndị Afrịka ka esi ebi ndụ bụ pịa mmadụ ka aka ma ya otu esi shọvelụ simenti ndị plasta ta shọvelụ akọta otu eme akọrịa pọm so ihe mmadụ ka akara mmapa di ya onye nwa n'irie otu a ka esi ekụziere ndị ojii live onye ọbụla si Anambra steeti ebe a gbaa moto naba Nsụka ka o jee biri na Nsụka nwanne ifo ga-eweta na Nsụka bịa dozie Anambra ka ọ chọrọ onye wedezọ tọn zie nwe nke eji ụtarị eji ekpere na nke ya na-aba anyị ọ dịka onye Anambra ebe a ka ọ gbarata Nsụka bịa mepe ụlọ ekpere ụtarị onye bịawazi ekpere were okoboko ka a na-akpọ dịga anyị koboko ma ndị ọkada ma ndị nna enyechi ụmụ ha ụtarị a na-aga ka ndị ala onye ọ na-akpụrụchi ụtarị n'aka sị gị pịawa setan ịpịacha this week next week bịakwa pịa fela dị eme gị ụtarị pịa this week gị ya bịa next week jewe zọwa ọkpa ka dike ndị akara nka na village gị gote rice nyefe nwere pawa fa nwere ha ji ata amos o nwere community celebrate ndị kala nka na nkanụ ndị obe celebrate their elderly people nyefe kpọrịa host a obere day party dị nne kala nka na the village change efe akwa ọfụrụ onye ha ezigbo ego mens invite if na this mindset na ha change obere mana no ma before na we dey run for them nwaanyị na-afụ vision onye nwoke na-afụ vision ihe ya eme makwa mmadụ ifu ya eme echi gịnị aka biri n'ofu ya ọ rapụbara gị jee kwana na first tag ebe so ya nwa ga-ebi echi. Thank you so much ụmụnne m
chifu ono ya gazienu